ha dị to very high mana ọ dịrị easy like that n'obodo ahụ particular because onye ọbụla nwere egbe and otu ha si eme ife that place dị iche even sef last 2 months ọmụnwa kwụrụ ha ụgwọ ụlọ. My brother amara m ibe anyị chọọ ka amara m ibe iji bịa ọ na-ewute m ọwụ na bani canceling na canceling nyebe canceling amara m ibe iji bịa chọọ ka atụbalụ m ego. For me, ọwụrụkwa ka atụwara ha ego believe m otu ọbụla ha ga-esi wee nweta help ha nweta help. My main concern nji wee bịa ahụ ka ndị mba anyị mara otu esi emenye ka people ghara ịdị na-aga fall victim to such thing. Okay. Imana mmete mma kọtụ ebe ikwuru okwu kọtụ ọ this session mpozue na this thing because for me ịghọtago ma agwa anyị na ndị nwere opportunity to decide. Ịghọtago ndị niile na enwe somebody delu m iwe onwe video mme na-ekwu somebody bata n'ime wee vuo ntu wee lie somebody wee je delu m iwe na nna discourage ndị be anyị mbata na street. That means na ndị our generation ya na-ata ahụ for the mindset. My brother nwere na discourage mme ngwungwo na me discourage anybody. Even me my own thing. So na-eme my own thing is either no may influence more na just a couple. But I see a lot of mentality I jaba all kuzie all na ndị atụrụ nga. What about ndị ba atụchakwa life in n'ime Ghana? Enwe ndị ba nọ n'ime na onwe nke na-akpọ m from ime. Enwe nke m play voice note here. So ka igbo nwa ya eziokwu these people now ha ga-take responsibility of their action. Miracle ye melibe ọ na ba ya echeyeli kita ba echeyeli ebe ba akwa. Ọ na ba ya enwe phone ti data iwatago ịchọ phone ịgbaali gote isend ali o gote phone oti data o mezie video o mee video nwe o postuo onwe ike o postuzie oyobazie ndị mmadụ agbaalabazie because for now nke nwa na represent the boy ịghọtago inidi ka ba mee the video with as nwanne gbaalia phone nyebe phone ba gote data ba mee video ibele video ahụ emebe ndị be anyị ka iwu abamu chibi chinonso abamu emeka anyị nọ na ifelo akakwekwe ha mee the video vaya imana vaya to there forever. It's either never made the video or never to there forever. So my brother now go mu one nigga